Welcome back to Balabajis, my wonderful people. No be smarty, no. Una no Pastor Van. One of the leader for inside Biafra government in exile. They say the guy don't come off another level, no. As he start right now, he say he don't go spiritual for another member. We no support to decide where in they go. As he stand now, he don't talk to native doctor and he say he no go gree. My people, as that one they happen, another woman from Finland that inaugurated Simon as a coordinator in Finland. The woman don't come outside though. He say he's happy. Say they carry Simon Ekpa go inside prison for inside Finland. My people, we go bring the videos one after the other. As I become native doctor because of Biafra struggle. Hey, church pastor native doctor, serious one. This fool that made this comment, Pastor Van, because of Biafra, you turn yourself to native doctor. Senior native doctor, you have to put it senior native doctor, very senior one. You will see, you will look for me. You will look for me. You go 247. You go away him menegi. I need no na chunta. I need no kwai ni la uruzo kwam ina abazi ai. Ebago mbam. Ebataham. Ebago Isaiah anyogo. Oge chukwu kere gbata Keta mgba niile ahụ gbara ọ na-abịa chi n'isi gị. Mgba niile gbara asị niile tụrụ ọ na-abịa chi n'isi gị. Ọ na-abịa chi n'isi gị. Ana m ekwe n'aha Chukwu okike abịa ama ka m na-akụwa akụ a ihe niile ikotara ji isi gị burie. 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 Ọ laala na mmiri. Ihe niile ikotara ha laala na mmiri n'aha Chukwu okike abịa ama. Augustine Okonkwo elebishiri pụta echemiela ala echemiela echemisoro ndị underground emapụta Rafa Ajere abụrụgo onye ọjọọ maka na mmanụ ekpere aha Jizọs wee onye eziokwu Jizọs wee onye eziokwu ọ naghị asị Jizọs mere mmiri werere clay wee michaa mmadụ anya ọ sị ga asa anya gị ọ ya ka na-akpọ omenala iwu onye eziokwu gara gị bụ iwu onye mpụ na arụ onye ọtụtụ onye ụgha na-eso gị ị ga-ekpu isi ihe ọma agaghị abịa gị nso ị ga na-arụrụ aka ihe ga-eme gị ihe mee gị ịchọwa solution ị gaghị ahụ ya n'ụwa niile ị ga-achọ onye enyemaka agaghị adara gị ọ sị na Okonkwo lekwe ya were a na-etiwala isi gị na mgbede a Augustine Okonkwo a na-etiwala isi gị na mgbede wute iwe na ọnụma ya so gị ọ sị na Okonkwo ya so gị aha Chukwu okike abịa ama pụrụ ime ihe niile ise Emmanuel Remigius esela ewu men on ground mbụ kịta ndị men on ground awụrụla n'ihe ihe ndị ọjọọ igwe bụta ụzọ awụrụla onye ọjọọ gentle awụrụla kidnapper general awụrụla kidnapper Emma Remigius lekwe ya were n'isi ka nna akwụ ya awụrụ eziokwu ka ị na-ekwu eziokwu a esevu gị mana ịwụrụ onye mpụ na arụ onye ọtụtụ onye ụgha ka ị ga-aghagide nnu anya Chineke akpọọ gị ọkụ ị gaghị ahụ eziokwu na ihe ahụ ndụ ọnwụ ga na-eso gị n'ụtụtụ na ehihie na abalị maka ụgha niile na-agha n'isi Aịzaya aka ọgụ anya ọgụ na-azụ oge Chukwu kere ụgha niile ghara n'isi ya ị ga-eji isi gị buru ya ka m na-akwụwa aka ana m akwụwa ya n'isi gị ụmụ Biafra ahụgasị niile na-atụ ụmụ Biafra amaghị na iwu onye eziokwu maka na ị naghị ekwu eziokwu chilere ụbọchị taa gawa n'ihu enweghị ọ bụla ikwuru ga-azọpụta gị ị ga na-azọ onwe ga-azọ n'ụwa a afọ m ebe ị na-ayọ ego pụtazie si na anyị nwa na anyị na-ayọ na a na-enye anyị ego 400 mana ịma na ọnwa eziokwu ụgwọ onye ga-enye 400 Chineke na kpọtara m ndị ga na-enye m 400 every month ka ndị na-agọzi ụmụ m ka ndị na-azụ ụmụ m mana gị nwa Emma Remigius atị niile tụrụ ụgha niile ghara na-ekwe ya ka ọ na-ala n'isi gị n'aha Chukwu okike abịa ama ise Kelenna TV QTV Kai TV amamihe unu kpọrọ onwe unu ihe unu na-amaghị isi na-amaghị njedebe unu awere ọnụ tinye
na-agbazi ụmụ Chineke mgba na-emezi propaganda. Akwụna anụgo na Ngozi Orabueze na-invite ya na Trump ka invite ya general invite. Akwasani akpara wa mere the same invite. Nchọkwa na-aga mee the same invite. General invite. But she use it to deceive all of you. I have been invited by Trump. Propaganda will not get us Biafra. Lies and deception will not get us Biafra. We stand on the side of truth. Every propaganda, you can learn that TV. You stand, you say you want to be on the side of truth, on the side of truth, but you know you are lying. You defended the one Nigerianists against the two Biafrans. QTV, Kai TV, all of you. Cherenia, Omo Biafra ball on. Into a call garden to play in Abal. Into a call garden, Lori, Nafo, Nanko, he say, Cherry. He say. Iwe n'ọnụ maka nji na-akwụwa akwa nke ikpeazụ a n'isi ndị niile na-eso na-ahụ ụgha n'isi anyị. Iwe n'ọnụ maka nji na-akwụwa ya. People, una don see am o, na so we say and now we say me bring am come show. Now I get another video wey I wan bring come for you. May you listen and watch. The woman that make Simon Ekpa whether na leader for inside Finland, he don't come outside come talk. Watch the video. You supported the end to sit at home in Enugu. So I would like to know what your immediate reaction would be to the arrest of Simon Ekpa. I supported the arrest. I was crying and I was wailing. I was begging that those of them in the authority should get hold to Simon Ekpa. Because I made Simon the coordinator of Biafrans in Finland. Then he turned around. Simon came in from the angle of destruction. That was not what we were preaching for. We were just asking Nigerians to allow us be. We are here, for God has created us and placed us here in a land that is flowing with milk and honey. And the enemies don't want us to stay. If my enemy wants me to die, or he's playing a music that will take me to the other side, must I dance to that music? Simon was everything that the enemies wanted for us. So I love the arrest. And of course, you know that since that arrest, a kind of calm, a kind of normalcy is returning here. My wonderful people, welcome back. As you don't watch that video, now don't hear Lambo waiting talk. I beg make una share the video and drop your own opinion for inside comment section. As you dey read, a lot of things they go we be say most of us no understand. Some go leave talk where they go talk, they go they pursue who post video. I pity you, sha. But however, I don't bring a call show you. Make you share the video and drop your own opinion for inside comment section. And not forget say still there for Balaba G's. Share this video so that other people go still they get the information and know how it dey go.